ebe na post weekend so uti somunde omwa for no na basa bandi jeli pendel mandi jeli edo o Asian edo basa ma pini ya ba ko basa loko before ndi policy outside our position. Okay, dịka m jụburu na mbụ si ọtụtụ ndị Igbo na-abata ebe a bịa na-eme ebere biko ka ha tụrụ anyị maka ezinụlọ mba. Ndị Igbo na-abịa ebe a n'ụlọ eme ebere na-agba na-abịa ezinụlọ bala ya gbanọ mmiri gbalị ụzọ na-abụ ya dị aka n'Igbo ezu ya dị aka eke bụ ọmabala ebe a bụ dị nwa Baibua go Igbo race started off, that is the tribe of Igbo race na million can Igbo bidolo bawa putawa mabasaba gal all the Igbo race nile olulu night mile wezu ano ntake dengo bu omabala ogali Kogi state major nyan northern mano million ba anu abu ebe ndị Igbo si maputa mabasaba so ebe bụ mmiri ndị Igbo dị na obodo a na-akpọ Agric bụ izu na ọmabala so ọnya bụ mmiri abụọ dị ebe ahụ. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ kezi ihe kedu ụdịrị ikike n'ozi na mmiri a o ji wụrụ na ọtụtụ ndị mmadụ ma ndị na-awụ ndị Igbo ma ndị dị iche iche na-abịa ebe abịa mee ebere. Ihe mere bụ na otu the history of Igbo race starting from the Israelites. So the Ebis is in the Israeli Bataloko for God. God is an Israelite. So on Eba no a million or Ozulike before Babolu Ebe Anapo Enobodo na Opu God Enobodo. So ma Anolomano Eba no Ozulike. So it is someone the Omwea. For no na basa mandi jeli pendel mandi jeli edo o Asian edo basa ma pini ya ba ko basa loko before ndị policy outside our position. Nkọwa gị ọwụ ndị ahụ a na-ahụ na bedi ebe ahụ ọwụ ndị Igbo ọ nwere some ndị binibu ndị edo ya bụ so baya suta Igbo as a bana in the international banya so baya suta Igbo man of Binik Vanasu, off from Mokia, was my aga about the dress boy woman in the Igbo. Join with Binik, Edo. Okay. My Basara spirituality. Mina won hikike is I very. A woman I can a very call when ikike also a wikike chuku. Odiji wa gwazo ma dị mma and ibakulu onwero onyamuma na-emiti iya jevo na mmiri anoma ma ọ bụ dibia no okpobuni kwuru n'ọnụ gị n'ike si na mmiri ọ ya aza gị testimony dị bụ testimony ndị na-abịa enye testimony like ọ bụrụ bịalị mbọsị abụ ma ọ bụ eke so ivo crowd like nyabụ abụ so evo crowd ndị na-abịa nye testimony ibe mmiri nwa na-emelive mụma ọ meli mụ starting from the mụ enwe ya example ọ meli mụ mana ọ bụ na hapụ ma ọ bụ eke so ịbịara so ivo ndị na-abịa nye testimony bụ ndị ọrụ ụlọ ọrụ so by ọ bụla ikpere n'obi gị ma bịa yọọ ya so ọ ya emeli ihe ọzọ m chọrọ ịjụ gị the materials ụmụ ihe ndị a na-eji ekpe ekpere kedu ọwụ ebe ahụ ka ike a dị ka ọwụ na mmụọ a na-afụ anya ka ike ndị a dị maka o nwere ndị ji ọkụkọ nwere ndị ji ewu nwere ndị ji ihe ndị ebe i kwuru n'ọnụ gị ihe ji nwa bịa nye ekene isi a na o metele gị bụ ọkụkọ